Onye isi oche ofu nke Anambra State Universal Basic Education Board ASUBEB Dr. Vera Nwadinobi ekwego nkwa na ọchịchị dị ugbu a dị njikere ibugo mmụta n'ezi dị elu. Dr. Nwadinobi kwere nkwa n'oge ọ gara njem na ya bụ board n'Ọka. Onye nta akụkọ anyị bụ Njideka Okoye wetara akụkọ a ka ya bụ njem si wee gaa. Soro ya bụ onye isi oche ASUBEB Ohuu gaa ya bụ njem nchọpụta gụnyere ndị otu bọọdụ ahụ nke ọkpụtọrọkpụ nke gụnyere member 1 Honorable Ifeyinwa Anatune, member 2 Dr. Kanayo Chukwura, member 3 Lady Teresa Azodo, yanakwa ndị director isii nke ya bụ bọọdụ nke gụnyere director na-ahụ maka procurement ọzọ Uchenna Ezani. Ebe ndị ha netasịrị ka ihe si aga gụnyere ebe a na-ahụ maka ego yanakwa ngalaba social mobilization, ngalaba audit na legal unit, ngalaba planning, statistics na procurement, ngalaba quality assurance, ngalaba academic services yanakwa ngalaba administration na ebe ndị ọzọ. N'okwu ya ka ọ chọpụtachara otu ihe si aga, ka onye isi oche ASUBEB a kọwara na enwere ọtụtụ ihe ịma aka n'iru n'ebe ndị ahụ ha gachara, ma kwue na ọ ga-eburu ozi ihe ọ chọpụtara bugara gọvanọ Soludo, bụ onye ọ kọwara dịka ngwọta ha nwere, ma kwenyesi ike na ọ ga-amarịrị otu a ga-esi kwụọ ya bụ onye ukwu ụwa. Dọkịnta Nwadinobi yọrọ ndị ọlụ ya bụ bọọdụ ka ha bụrụ ndị na-abịa ọrụ n'oge, dị uchu n'ọlụ ha, ma kọwaa na gọvanọ Soludo ji nnọọ ezi obi wee bịa ịgbanwe Anambra ka ọ bụrụ ejiamatụ nye mmadụ ncha. N'ihi nke a, onye ọbụla ga-etinye aka n'ọlụ iji nye ya nkwado kwesịrị ka o wee gaa n'iru ịrụpụta nrọ ya na ezi ebumnobi ya ime agụmagụ na mmụta ka ọ bụrụ ejiamatụ ya nakwa Anambra steeti n'otu aka ahụ. Onye isi ASUBEB a kọwara na gọvanọ Chukwuma Soludo bụ nnọọ onye kwenyesiri ike na ime ihe nke ọma na otu o si kwesị, ma kọwaa njikere ọ dị ịhụ na agụmagụ na mmụta na Anambra steeti bụ nke gara n'ụzọ ọgbara ọhụụ. N'okwu ya ka onye odeakwụkwọ nke ya bụ bọọdụ Oriakụ Ebele Mgbemena kọwara na ha chọpụtara na ọtụtụ ndị ọrụ n'ebe ahụ bụ ezumike nka n'afọ na-abịa, ma kelee gọvanọ Soludo n'ihi ịgba mbọ ya n'iwe ndị ọrụ ọhụụ na ngalaba mmụta, bụ nke ọ kọwara na ọ ga-enye aka ịhụ na ewebatara ndị mmadụ ga-arụ ọrụ n'ebe ahụ. Oriakụ Mgbemena gosipụtara obi ụtọ ya na ndị na-alụ ọrụ na ya bụ bọọdụ bụ ndị ma ihe ekwe na-akụ, ma yọọ ha ka ha gaa n'iru n'ụzọ ahụ iji mee ụlọọrụ ASUBEB ejiamatụ. Site n'Ọka, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.